Nnukwute ọgbakọ otu ahụ jikọrọ ụmụ nwaanyị n'ụka Anglican na Diocese nke Ọgbarụ agba nke 18 ya ka anyị nwetara ozi na ọbịago n'isi njedebe ebe a nọ wee kpọkuo ndị otu Kristi ka a kwụrụ osisi ike na-achọ ihu nke Chineke n'ọnọdụ nakwa n'ebe na ebe ọbụla ha hụtara onwe ha. Bishọp n'ụka Anglican na ya bụ Diocese bụ Right Reverend Prosper Ama bụ onye kpọrọ oku a n'oge a na-eweta ya bụ ọgbakọ n'isi njedebe n'ụka achịkọbara na St. James Anglican Church dị na Iyowa Odekpe n'okpuru ọchị ime obodo Ọgbarụ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Chineke kachasị ihe niile kwararịrị na ọtụtụ ndị na-eso ụzọ Kraịst enechapụgozi anya ịchọ uche Chineke gbasara ndụ ha, bụ nke kpatara ọtụtụ nsogbu dịgasị anya na-echere ha aka mgba, wee kpọzie ndị nọ n'ọchịchị ka ha chọọ uche Chineke maka ọdịmma ndị ha na-achị. Na mbụ ka ọ na-agụ adreesị nke isiokwu ya na-asị ka emee uche gị onye nwe m na-abụghị nke m. Prezident ụmụ nwaanyị nke Ọgbarụ Diocese bụ Dọkịta Oriakụ Uche Ama gwara ndị nne ka ha mụta ibi ndụ ekpere ma na-amụ akwụkwọ nsọ, na-etinyekwazi uchu n'ihe gbasara Chineke ka uche Chineke gosipụta na ndụ ha. O tozuru Gọvanọ Soludo maka ntụgharị nke batara na Okpoko nakwa ọtụtụ ụzọ ọ na-alụgasị n'akụkụ steeti niile. So anyị na-agwa ụmụ nwaanyị ka ha nwee ike jụọ ase mara iru Chineke ma ife Chineke chọọ ka ha mee tutu ha sị nwa ha jebe ije eji. N'okwu nke ya, President Women Ministry nke Province on the Niger nakwa Ọka Diocese bụ Dọkịta Oriakụ Mata Ibezim toro nnọọ Oriakụ Ama maka presidential address ọ gụrụ, bụ nke o kwuru na ọ bụ okwu akpụ n'ọnụ ugbu a dịka obodo siri gbatakwuru, wee kpọzie ndị nne ka ha bụrụ ndị na-achọ iru Chineke iji wee mata uche ya gbasara ezinụlọ ha na ihe mmetụ aka ha, bụ nke ga-eme ka ha nwee afọ ojuju, ito eto na mmụọ nakwa inwe mmụọ nsọ. Onye isi oche ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Ọgbarụ bụ Maazị Franklin Nwadialọ kọwara na ihe ọbụla mmadụ na-eme na ndụ a iji nweta ọganiru, uche Chineke ga-emerịrị, wee kpọzie ndị Ọgbarụ ka ha nwetụ obere ndidi n'ihi na gọọmenti Soludo abịala ime ha mma, ma gbakwunyekwa na ọ ga-ahụ na ha nwetara ihe ruru ha. Onye isi oche Planning Committee ya bụ ọgbakọ na onye bụbu Special Advisor nye gọvanọ maka agụmakwụkwọ Dame Chinyere Mbakwe kwuru na uche Chukwu na ndụ mmadụ kachasị ihe niile, wee duzie ndị nne niile ka ha kwee ka uche Chineke mee n'ezinụlọ ha site na ikpe ekpere. So onye ọbụla ga-echere ka uche Chukwu mee na ndụ ya site n'ime ihe Chineke na-achọ. Ụfọdụ ndị delegate bịara na ya bụ ọgbakọ bụ nke gụnyere Oriakụ Ada Anugo nakwa Oriakụ Esther Okafọ kenere Chineke maka ya bụ ọgbakọ nke gara nke ọma, wee tozie prezident ha maka isiokwu ya bụ conference, ma kwezikwa nkwa ibi na tinyekwa ihe a mụtara na ya bụ ọgbakọ n'ọlụ. Ihe pụtakarịrị ihe na ya bụ ọgbakọ gụnyere nzere Deborah nke oge anyị ha nyere Dame Mbakwe nakwa ihe ngosi ụmụ nwaanyị gosichara site na St. James Iyowa Odekpe Emengini Osadebe maka Kowa ABS.